Ndị be anyị ekene m unu, Igbo mụrụ nze mụọ ọzọ, ekenekwa m unu ma kene ihe na-emere unu ihe. Anyị ka nọkwa n'akwụkwọ a bụ ihe onye metere. Cheta na ebe anyị kwụsịrị bụ ebe Ọzọ Uru Agwụ na-agwa Nzeka na ndị otu ya okwu wee sị ha na onye ọbụla a na-achụ ehi etiki mkpu na ọ bụrụ na o jighị ọgbụrụ ya, ọ ga-ejiriri ọgwụ ya. Kama ọ sị ha na ihe mere na bụ na ha ga-enwe ndidi rahụ na nke ya. Chi ụtụtụ fo, ọ kpọnye ha onye ga-eduga ha na agbara ebe ha ga-aga jụta mkpa ha, n'ihi na ọ bụ ụtụtụ ka eji eje na ya, ejighị ehihie ma ọ bụ abalị aga ya. Oge Ọzọ Uru Agwụ gwachara ha ihe a, ha kwetara na ihe o kwuru were kelee ya otu o siri nabata ha na-enweghị obi abụọ ọbụla. Ha si ya na ọ baghị uru ha onweghị ịkụwa mgbanụ ebe ha maara na chi jiri eji ga-efo efo. Oge ha na-atapị okwu a niile ọnụ, ọnwụ ha gbachiri ha nkịtị were obi ya na-apị mbazụ ihe ya na ha ga-eje, maka ọ maara nke ọma na chi fo, ọnwa anwa soro ha ruo n'agbara kpọrọkọtọ ga-agba n'ihu ehi. Ọzọ Uru Agwụ kpọọ odibo ya were gwa ya ka o wetara Nzeka na ndị otu ya mmanya ka ha na-emetụ ọnụ. Ọ pụọ were aka ya gaa gwa ụmụ nwaanyị atọ ọ na-arụ ka ha sie nri butere ndị ọbịa ha nwere. Oge ọ na-abịaghachite n'obi ya, Nzeka na ndị so ya n'azụ bụ ije ahụ ebidolarị ṅụwa mmanya ebuputere ha. Ka ọ nọdụchara ala n'oche eze ya, ya na ha ṅụkọrịtakwara mmanya na-akparịtakwa nkata. Ọ jụrụ Maazị Nzeka ase maka ezigbo enyi ya nwoke bụ eze Ụzọmezie. Maazị Nzeka gwara ya na ahụ siri ya ike, na ọ kwụ chịnchịm n'ihi na ọ dịghị ihe na-eme mmanwụ. Aha echichi onye ọbụla maara Ọzọ Uru Agwụ jiri mara ya bụ Akajiọfọ nke mbụ na Dagburu. Mgbe ọbụla ị hụrụ ya, ọ ga-ejiriri ọfọ ya n'aka ebe ọbụla ọ nọ. Ọ bụrụ na o jideghị ọfọ ya n'aka, ọ ga-adịrịrị ya n'akpa ya. Ọ chọkwa na ịga mba, o were obere akpa ọ na-eko tinye ya na ya bụ akpa wee koro ya wee pụọ njem. Ọ chọkwa na ikwu okwu, ọ bụrụ na ọfọ ahụ adịghị ya n'aka, ọ naghị ekwu ihe ọbụla jenye na o jiri ọfọ ya n'aka. Gbanịa na-esonyere m ka anyị chọpụta kene ihe mere n'ime akwụkwọ a bụ ihe onye metere. Ndewo, ka o mesịa.